Gabia nwanne nwoke n'obi ife nwanne nwaanyị n'obi ife asụkwa m onye egwu na nwanne egwu nwanne ka m na-etio sọmadị na nwanne m ga-adịrịrị Somebi na nwanne m ga-ebi Somadi na nwa m ga-adị Igbo obi Igbo mmụọ nọ n'ebe Ụmụ Igbo mmụọ egwu nọ n'ebe Asịkwa m onye egwu na nwanne onye ọma nwanne onye ọma bịa obi na tieborio ọbụna olisado onye nwe egwu mmọnwa jukwu nọ n'ọbọ a na-esi Igbo bụ ngọ a na-asị onye nwere Igbo bụ okpokọ ọkwara utu dike mụrodogwu ya mụrodogwu a na-amara dike aka onye je egbue ma iwe onye maka isi ọkwụsọ mgbamba ka a na-agbala agụ dukenara m ọchụ nta ma ọ ga-ejide nwa agụ n'aka ọkụ ịmana anya agbala agụ na-agba ọsọ maka na agụ bata ọbịa mgbada wala ọzọ gbanụ gujie ji ọdụ emezie welu nwayọ wee chọba ọrụ ujio egwu nwanne ka anyị na-eti na a na-etiri Igbo bụ ngọ Achukwu na-eri nọ n'ọgbọ Achukwu mmanwụ pụrụ apụ anatago ọ bụrụ gịnị na-ese keduzi veselu ọgụ na mgba ọgwụ maka na afrụ dọla n'aka nwa otenkwu ọgwụ na afrụ pasụ n'aka nwa onye fọganaiza ọgwụ na afrụ euro n'aka nwa nwaanyị oloma n'anya bụzi veselu ọgụ na mgba ọ bụ onye ma nọ ga-eme ọ bụ onye kekuma tupu Olisa kwụsịa ajụjụ ka mụ na-eto kwuma na onye bụrụ nwanne na ọ bụrụ odogwu egwu nwanne ka mụ ji bịa mana ọ bụrụ onye egwu na nwanne o ụmụmba na nwanne bụ ife ụmụ Igbo na nwanne amaka o onye ọbụla abịa ka ime ebe nwanne o ndị high life anyị bụ nwanne o ọkwa ndị hip hop na-eme nwanne o ndị ebiri na anyị ncha bụ ofu oziọma ka anyị ncha na-ekwu onye dị n'ọgwụ wee si ọgwụ agbajie onye bụ ụzọ gosi nwanne o ịma na agwọ n'olibie emesịa
ga-apụta okolotosi ojelibio igwe nwanne naanị gị ga-ebili asị m onye akpala oke ma ncha maka na ofu onye adị abụ ụmụnna cha unu amalụgo n'igwe bụ ike uru obodo mmọnwụ ekele egwu nwere onwe ka anyị ncha na-achọ ụmụ Igbo biko mụrụ anya asịsa dị n'ukwu na ọdị ekpe mgbaji ọ dị n'uche nwere ọnụ wekwue ọrụ obodo nwanne bụ ife ọrụ obodo onye anyị na nwanne ya somadị na nwa m oge adịrịlị somadị na nwa m oge adị somebi na n'elu ụwa do Chukwu maka ofu onye adị abụ ụmụnna cha ụmụ Igbo ndị nọ na mbado ndị ji ego achụ ego onye ọbụla anya malụ nwanne ya ife onye Igbo biko nyelụ ya aka ụmụ Igbo ndị agbụrụ ọrụdo Achukwu jere mba nọ na-aba mba mmanwụ na-eli ọ na-ebe onye nwe ntị ọbịa ga n'ụlọ mkpọrọ ụmụ Igbo ndị nọ na mbado ụmụ Igbo ndị nọ n'ụlọdo asị m udo ndoliko ahịhịa ka mụ na-ayọ onye ji ewedebe wedo o ji mmadụ ebe mmadụ ụmụ Igbo udo ka anyị na-achọ ka ịkpọbalụ Chukwu bi n'Igbo ka ịkpọba Chukwu nwa abịa mado Igbo onye ụka ka Igbo onye omenala dogo ụmụ ibe na anyị ncha bụ ofu ala ji ka anyị na-achụla evi onye nyere onye zie nwanne ya a sị m onye akpara oke ma ncha maka onye mkpa oke naanị a ga-ebi ọkụ ịma na ọbịa nwe elu ntido ọrụ obodo mmọnwụ ekele egwu onye ọma nwanne onye ọma bio na ndị ekwuru ọnụ ka ndị ekele nwanne na nwanne bibe maka na onye ya alụ nwanne so osi a ga-adị n'alụ asị na ndebedebe dịka dụrọ mmewepụ dịka obodo ajụ oyi o manụ mana egbu dike n'ọgụ ụlọ eze mbọsọ ọgwụ achọba dike achọ ya bụ na ọnwụ dike dịrị obodo mma mana ndụ dike dị atọ obodo ụtọ egwu nwanne na nwanne ka anyị na-eti ka ndị ekele nwanne m Olisado onye nwewu nwere odogwu n'ụlọ Chief Sebius elu nchekwube nwata na-achọ nkie odogwu oge ka mụ na-akpọ ọgwa nwata na-achọ nkie asị na ọ bụ ajọ nwa mana nwata na-amarọ nkie ọ bụla ofeke n'ezie ọrụ obodo amụbi ya mụ ọgbọ nkenke oke na-achọ nya ka iji bụrụ odogwu ọdịbeze nwanne m na-ekene m ọdịbeze nwunye mmụọ na-ebiri n'ime mmụọ kwuo n'ime agbụleri n'eze gburu otu ojigbo eme ọgụ oju na-eme ọgụ odogwu ọgaranya obi ọcha na ndị nyere aka bara ụba
ka mụ na-abọ ama m na ya mere Olisado enwe ngwa ọgọ nke yo galopin mmanwụ bụla bụ kedoze galopin nwaguleri na-ekene mi galopin mmanwụ bụla bụ anatago Oswongi bụ director Galopin Motors Limited na Niaba ọgwụ onye nwecha bọọlụ lacha oloma nke isi onye ọbụla kwụba aka ọtọ Galopin Motors bụ ọkasị akasị maka na ilu na Niaba Galopin nwere isi ọnọdụ na nọmba 1A Liberty Avenue na Niaba anyị nwekwara branch nọmba 14 St. Michael Road na Aba Abia Steeti nke malụgbọ na na-esiri Igbo bụ ntọ egwu nnetili nwodenigwe na-ekene mi Galopin nwodenigwe na-ekene mi ibe emekwana yo ma ntao ijebe na ikejeluo ocheli njọ na ọ ga-afụ njọ onye cheli mma na ọ ga-afụ mma o amosu nwoke na nwaanyị afụkwana maka na anya arịa afụ ntị ma ntao ọbụ ka mụ na gọlụ nwanne m nwodenigwe ga-adị ọgbọdịsọ mbamba ka na-abalago Ajabekene na nri lue na nri jebe n'odu ma n'Enugu ka nke zụta odogwu Chief Comrade Pius Njokwu Oligadio eze ọmọgọ ọzọ tinyeru ga-akụ akụ egwu odogwu na-ekene mi CEO Pillars Energy Limited odogwu Bila Oil and Gas bụ odogwu Mafide Resources Nigeria Limited odogwu Ufoele Mogo na-ekene mi Pillars Energy Limited gaba n'iru Neli mụ lọlọ ye lọlọ bisi so ije tukwu ndọkụ nwanyị ọma agwara dị mma na akwụ dị ya n'iru lọlọ na-ekene mi Olisado onye nwe egwu na mụ nọ na mmanwụ bịa na nne ekwuru ọnụwo na nne ekwuru ọnụwo ka je kene nwanne m nwanne na-adị na mba ojeko kalaeze okolu n'anya kalaeze n'udo jere na mmanwụ a na-azọrọ ọgwụ na nne ekwuru ọnụwo ka jebe na Mandela ka nke n'odogwu udogwu emeribe odogwu nwanyị ama ya mmanwụ mgbe m ka nna amalụ Chief Maxwell Izumba agba ego nkịtị nwa onye ọzụgburu odogwu ojalati agba ọya ugebe n'aja nwa onye ọzụgburu odogwu ya n'ọbụ mmanwụ gbajukwu nọ n'ọgbọ Chairman CEO Cristino Global Service Importer and Exporter BTY Limited odogwu jere South Boutique onye nwere nnekwu ego chukwu n'ọsọ nwa Izumba odogwu osisi ọmọkwa ipuru na Anioma onye ngụgba na South Africa nwa zubra na akpụ ojigbo eme ọgọ ojiwu na-eme ọgọ odogwu Cristino Global Service na-ekene mi ife emegba na yo ma ncha mkpụrụ aka na-apịalụ Chief Obuneme Nwodo Ezugodogwu mgbalụgwụrụ azasi olutie
dozie mmọnwụ ọkụ ị na-eme ahụ onye nwere ego na nri ji ọfọ nwa ya nri ji ọfọ nwa nri ji ọfọ nwee n'ugwu na-ekene bio na mmọnwụ egwu nọ n'ọgbọ ọkwali chief executive officer Triple B Pty Limited na South Ezo Mogodogwu Mbalugwu na Azati Oluchie Bima na onye zali Mbalugwu na Agbanje Olisade kede iyo na nnekwulu ọnụgbo ọ bụ ị na-eme ọrọzi Chukwu kere ụwa na-eme nwanne Jọfọ na Nwoyeri bụ nwanne uje ya ewu n'ahịa ụmụ n'ahịa ewu n'ahịa ọ bụ mụ mmanwụ na-eme amala daluo Mbalugwu nwoke maọbụ isi mụ kere ezi ohi gị makana oyi ilu ewu na ọ bụrụ nwanne Ifeanyi Chukwu na-ekene me onye nwere ego na na-enwe ndị ga-adịrị anyị o mmiri na-ezolọra na nri nwa onye na-enwe na-ekene mi ọzụkwa na South Africa ka ị na-alụ jebili ọkwọ nke bụ katapila na-akwụ ụzọ na Limpopo odogwu butelike na na-enwe ndị ga-adịrị anyị o onye na-enwe n'Enugu steeti gaba n'iru o igwe aka na-etili odogwu nwa ya na-edoji akenele Chief Chukwuebuka Nriama Budosu Trading CC na South Africa ka ị na-alụ jebili wee were ego na Cape Town Papa Ivo Soluchukwu na-ekene mi nwa ya na-edo na Nnewi n'Igade igwe aka na-etili Chief Bright Nwamozie Chairman CEO Legendary Hotel and Suites dike na-ekene mi nwa ya obodo onye nwere ego na Bele ọnwa na-eti eti n'inwere ego na Sao Paulo nwoke Bright Nwamozie n'ijere Brazil bulike nata wee nwere isi nwanye ụmụagụ n'ụmụ ọgali ọba Olisade kene yo reji eke ego n'Igade mkpụrụ aka na-apịala odogwu Chief Obinna Nwammwe mere abịa kenele Arab money na Turkey n'Igade mo Arab money nwoke mara nwa ka nwanyị maka nwoke bata ego makwuo mmanụ ife na Bokojika Arab nwoye obodo gwuo Obinna chizila Nwammwe na kedoze ọzụkwa onye isi n'ụmụ abụ naanị ọba na-ekene mi Arab mmanwụ pụrụ apụ daluo ọrụ obodo egwu nwanne eme o onye gbuo nwanne oje na-agụ wee bili ịma na egwu nwanne dị ụsọ ife chi fotalụ ka iji ebi elu a sị m onye gwukwana nwanne o igbo nwanne ị na naanị gị ga-ebi igbo nwanne gị na sọsọ ị ga-ebi onye mere ya ọgọ n'ọbụ nwanne
manchao maka onye gbo oke n'anya ga-ebili iwe nwanne nọ dị elu n'obi taa iwe nwanne nọ dị elu kwanụ n'ọkpụkpụ onye ọbụla chọba nwanne o Somali na nwa m oge bi oko Somali na lotu ụmụnne inwe ji obi naanị gị ga-ebi o ụmụ ibe ka emebenụ nwanne ị mara nwanne dị ụsọ onye gbue nwanne naanị ya ga-ebi onye chọta ọgwụ nwanne ga-abịa maka onye kota ọgwụ nwanne ga-abịa agwaghị ofu nwa na-ebe maka na mmanwụ ụlọ ga-apịa m n'azụ onye ọma nwanne onye ọma egwu aka na-etili odogwu moto igwe na Paris Chifu Chidube mebe n'iza ụzọ dị mma agwụrịkele dị nwanne m agwụrịkọkwa gị bụ elede Bishop Kantata nwaja na ị ga-adịrị m nwa iru ebo na nkwere odogwu ofu onye ji ofe ife nwere m ọgọ ụgbọ amala eze na Paris ọgaranya obi ọcha ezigbo nwanne Beskenvido odogwu agbanye na chie otu ọnwa na ị ga-adịrị m eze ọmọgọ odogwu jele France bụrụ ike nata n'iru ka ị ga-aga Chidube mebe n'iza nwanne m maka n'ibe adị aka ebe ọ na-adị egwu aka na-etili odogwu ka njebe na Israel lụso n'Israel njebe Tel Aviv ka nje kene nwanne m na nwanne na-adị na mba ha chibuliona dị aka Chukwu ụzọ bụ odogwu ọ bụzikwa agụdị n'obi na Ọkịja Ogbuefi Ugo na abụ bụ nnekwu mmanwụ ọzọ tinyere nwa ọzọ dị ebube n'Israel akwa obi na-ekene m nwa onye Ọkịja n'ohere egwu elele m lọlọ lọlọ misisi fọma ụzọ ọmalịcha ọchese nwanyị ga-adị ezi nne mụrụ prinsesi Jesi ka Chioma ụzọ prinsesi na obi aka obi na-ekene m ezi nwanne Powell Izuchukwu ụzọ onye amị na obi aka obi na-ekene m ọzụkwa eze ndị ọnụ ma jolo Powell na-ekene m ndị be aka obi n'Europe ga-adị igwe aka na-etili odogwu Chifu Chinedu Nwekene ga-adịrị m onye ọma tentewa odogwu jelu maka ọgwụ bụrụ ike nata na-ekene m ọkwụrụ ala na-azụ nwa n'ugwu ede bili na-ezolọra dike na anụ ka mmọnwụ na-ebe ya bili na-ezolọra worldwide ilizozo tempụrụ n'ụmụnya na-ekene m nwoye ụmụ eze n'ụmụnya Tọndị Chinedu Nweke gaba n'iru mkpụrụ aka na-abịara odogwu Chifu Kelechi Uche metụrụ ole na ị ga-adịrị m
Kelechi memedole gaba n'iru udo ka nwude buru dike ọgaranya Chiezo na n'igbe ego na-ekene m Getrich Odogwu nwa ya gule amamburu nwanne m Getrich nwa iwe zuru n'ịga adịle m Odogwu jelu Malaysia bulike nata udo ka nwude buru n'alụ Bio na Chiejiri na Chievolo na Nnekwulu ọnụwo agwa buru n'ụzọ ihe meke jere na mmọnwụ na-azọrọ ọgbụ agwa ovu nwa n'ebe mmọnwụ na-aga buru n'ụzọ abịawa m azụ ọ bụ onye ga-agbata n'ime n'ọkwa na-egbu nwanne na nwanne ọgwa onye koto ọgwụ ọgbụgba nwanne na na-esiri Igbo gbogbo ọ dị n'ute kwuo n'ọnwụ ugbo Olisadọrọ ewe gwuo n'ọgbụ jere na mmọnwụ bụla bụ anatagogbo anyị jebe na Germany obi onye ka mụ na-achọ ka luo na achamo ka lụta nwanne m onye ọma chọpịa so Michael onye bụ Chiama Obi bụ Odogwu ọnụ na-ekwulu ọrụ ude mba kedoze iwe dọtị na-ekene mi onye ọma chọpịa so n'ije na Dortmund jebili chọpịrị na-eli owo nwaoyi nwere ogidi nwanweze kibie na-ekene mi ezigbo nwanne onye Igbo ese daalụ uche mmụọ na mmadụ egwu n'ahịa nweze akịta ọnọ ga-adịrị mma ka njerekere dị were ogidi ka ncheta nwanne m ka njebela nkwa ele ogidi nna m ndị nwe obi ka ndị ga-adịrị m ogilisi were ọkwọna eze ego bụ Adangwa nwoyi were ogidi dị ga-adịrị m iruo ka mmọnwụ na-ebe ya Adangwa ijebe ejebe na ọ ga-adịrị gị mma naba na ọ ga-adịrị gị mma ka ma wutesie ndị iloyi Adangwa mmọnwụ bụla pụdaruo okwere mgbamba ka na-abalago ka njebezie na anị ọgụ ka nje kene obere nwa butere ike na anị ọgụ na-agụrese mmakụ ka m na-eje ọ bụ onye ka mụ na-achọ Mkpachukwu kwere Nwokorie Chief Kennedy Jonathan Okoli dị ga-adịrị m obere nwa m jere Abuja lusi Abuja ebulike nata o wee wute ndị na-ele anyị ilo mana mmadụ kwụsie na Chukwu ka ekwuro n'ọnụ mmadụ n'ọbụrụ ọnụ Chukwu n'ọbụ ibe Chukwu kwuru ga-eme ọ na-abụ chi ga-aba n'iru maka n'iru ka oke nwe na-ama oke nwe na-amara zuo ma ọ bụla bụla natagoyi ekele karịa ekene ọbụrụ demedeme n'ezie na nke kwuru ọnụgbo ka iburu Igbo jebe na Paris ka ndị ekele mmanwụ na-egwu ọja dike Chief Matias Nwejiọfọ na-ekene mi ozugbo ụba na-eso okwu gbasela okwu na Paris nwanyị ọmasị dike n'ịga adịligbo mmanwụ na-egwu ọja na France keneli m lọlọye lọlọ misisi Chizoba Ejiofor n'ịga adị ozugbo dozi akụ gbasara ọgụ na mgba udozi akụ nwanyị ga-aba n'iru atụsi aga ma abụrụzi udere mmadụ ibe melebe ndị mmụọ Ikenna na nna bụ ike ugwu n'unu ga-adịrị bụ
nwanne ụmụ eji ma n'ụlọ ga-adịrị m ndị obe ji ezigbo ejije wee malụ na anyị Asaba ndị Supreme Movies gaba n'iruo obodo mmanwụ ekele egwu ọrụ obodo na mmụọ mapụgo egwu nwanne n'anya ga-ebi Somadị na nwa m ga-ebi Somadị na-alụ otu ụmụnne ya ogo maka onye kpu oke n'anya ga-ebi ọrụ obodo egwu nwanne eme onye gbuo nwanne oje na-agụ wee bili ịma na egwu nwanne dị ụsọ ife chi fotalụ ka anyị ji ebi elu a sị m onye egwukwana nwanne igbo nwanne na naanị gị ga-ebi igbo nwanne gị na sọsọ ị ga-ebi onye mere ya ọgọ n'ọbụ nwanne onye akpana oke ma nchao maka onye gbu oke n'anya ga-ebili iwe nwanne nọ dị elu n'obi chaa iwe nwanne nọ dị elu kwanụ n'ọkpụkpụ onye ọbụla chọba nwanne Somadị na nwa m oge bi ogo Somadị na-alụ otu ụmụnne inwe ajọ obi naanị gị ga-ebi ụmụ ibe ka emebe nụ nwanne ịmara nwanne dị ụsọ onye gbue nwanne n'anya ga-ebi onye chọta okwu nwanne ga-abịa maka onye kota ọgụ nwanne ga-abịa akwago ofu nwa n'ebe maka na mmọnwụ ụla ga-abịa mụ n'azụ obodo mmanwụ ekele egwu